Igbo mama no ọmụ abụ onye ije. Tata anọ m na Anambra State. Unu mana sị na mkpọali ka eji ele nwa mkpi. Ya kpatara anyị ji bịa na Anambra State n'isi obodo nke a na-akpọ Nri. Okwu ruru onye ije ntị na ọ bụ n'ala Nri ka Igbo si wee bido, na ọ bụ ndị Nri ji ọfọ Igbo. Ya kpatara anyị ji wee bịa ka anyị bịa ji anya anyị fụ ma hụkwa n'eze ndị ka o ji ọnụ ya kọwara anyị otu Igbo ji bido n'ala. Ọ bụrụkwa sọ m kwụbịa mụ na onye ọja m kwụbịa. Ezuoka ahụ eri uri ga-atọtụ ngịga. Ọkwa bụla Jọpọl onye ikwe m kwụbịa. Onye ije. Odogwu. Ọmụa. No, emere ka ị ha. Ndị be anyị ụlọ afụgolu ndị enyi ukwu m ndị mụ na ha kwụbịa bụ ịfụ eze. Ugbu a anyị aga-afụ sekretrị ka o nwee ike kpọghalị anyị bifo tupu anyị ahụ eze. Bịawanụ ka anyị ga-afụ sekretrị. Ọga anyị. Daalụkwa sa. Daalụ nwoke ọma. Nwoke ọma. Ọmụa bụ onye ije. Abatago m n'obi eze. Onye ije nnọọ. Daalụ nwoke ọma. Daalụ obi dị m ụtọ.